na nwoke si obodo oyibo wee nata wee sị gị na ọ ga-anụ gị, wee nụsịa gị wee gbafelu, wee tụba gị ime, ọ tụbalụ gị ime o, wee na-enye gị 40,000 a month o, ọkwa bọsịsọli o weta, it's not like no every day o weta the money. Like ụmụ nwaanyị listen, ofu ihe unu kwesịrị ị na-eme bụ ọ bụrụ na nwoke bụ ime ego gị, nwoke ọbụla si obodo oyibo bụ ime ego gị, these two questions dị very important. Number one, ị ga-akpọ m je obodo oyibo, ọ sị gị no, make sure na ịma ife ị na-abanye na ya, whether you're going to obodo oyibo or you're staying in Nigeria, make sure you get that part right. Then ọ bụrụ na ị ga-anọ na Nigeria, make sure na ị kwuru ego na ọ ga na-enye gị a month before pụọ. Every month unu kwụsie nye rekọd onye rekọd, or write it down somewhere maka echi. Ị na-aghọta ebe m na-eje? Ọnya mepeelu gị something doing, nwa ife ị na-alụ wee na-akpata ego. Ma ọ bịa nụọ gị fọ gafee ime jewelụ, o nwere ife ị na-alụ, ọ na-enye gị ego, ị na-akwụgharị na-ayọ ego n'ọnlaịn, bụrụ nwa ayọ na-ayọgharị ego na-ekugheri ofu nwa. Is that the kind of life unu chọrọ ị na-ebi? Kedu ife kpatara na nwoke bịara gị na ya na-aba ama nkwukwuluo n'isi? That was then a na-agba nwoke nkịtị, ọ bịa mee ego ga na-ehope. Ọ bụrụzi ife ọ bụ kịta. 10 years ago, yes, you can just marry a guy, mechalụ n'olu onwe gị. But now, like 5 years ago till now, ụmụnne m amụrụ m ife na-emenụ. Amụrụ m ife na-emenụ. They have decided to marry and abandon them. Ana m agwa gị nke bụ eziokwu, just don't mess yourself up in the name of marriage. Mana ebe ikwu, agreement is agreement. Ịghọta ebe na-eje. Ike gwụrụ, ife a na-afịọ ihe a dị too much. Ọ dị too much. Ndị be anyị, daalụnụ. Ọ dị n'ụbọchị ọzọ.